nwanne nwoke nọ na Nsụka na-agba ka nkịta na Nsụka wee mepee ọnụ si nwa virgin ya jee egwu Elijah Enugu ya bute mmiri. Hey, insult to the level of Elijah. Makwa Elijah bụ senior. Magwana Elijah na nwa virgin nwe ma nwa virgin si na Gaiman ewetago si na arụ Elijah rifelu na-eme ka Elijah Enugu ayeyeyeye ụmụ ikuku ebube mo just mewele onye Igbo like this dịrị onye Igbo biko na ihe na-ajụ ụmụ virgin ụmụ nwa virgin nwoke na-amaghị nwaanyị ọgụ na-adịsi bongo and ka ịfụ ka religion si dị wicked nji egwu na religion one of the most useless thing on earth ị na nụ na-ekwu now nwa virgin adaghị eri nke ọzọ ọ dịrị ndị okenye ndị iche ọ dị ata nwa ka ntinye otu a kama m nwere ụmụaka na-agwa ọchịfa nwa virgin ada ata nwa mana gị nwa na-ata nwa ọ dị mma daddy gị ada ata nwa and that's like father like son mana ị na-ata nwa ị chọghị ịgwa daddy gị ụtọ ọ na-atọ gị ma ịta nwa ị na-echefugodo na ị nọ n'ụwa be happy for that moment daddy gị ada agabigo ọnọdụ a ije na-eri ya ma daddy gị anaghị eri ya daddy gị ada ata nwa mana unu ncha na-atacha nwa họteelụ ha rụ na Ngokpala na-agwa unu nwe iyi na-atara nwa na họteelụ ha na-ekpere aka mmadụ ya kpatara ya ndị wayo ndị ụka onye nwa virgin na-agwọ ba agwọ ya nwa virgin na-agwọ ba agwọ ayeyeye ụmụ ikuku ihe nwa virgin na-agwọ ba agwọ ya nwa virgin na-agwọ ba agwọ oh ayeyeyeye Ngokpala 2026 nwa baby virgin wee gwọ agwọ gwọ mmadụ ya ha atọ n'ọta agwọ oh ihe nwa virgin na-agwọ ba agwọ ihe nwa virgin na-agwọ ba agwọ Nwachukwu gbawara nwa virgin egwu nwa virgin afọ ọnụ ndị mama ewọta nwa virgin na-agwọ bụ agwọ ekere kpakpata gboo ya agwọ nwa virgin ayeyeyeyeyeye ọrụgo ebe ndị na-abịa eme biznes ebe anyị eje na-apịala ụha ọkụ unu nọ unu na-eme ekpere wọkasị ya na-eje ndị na-eri unu ga ebe ahụ rụtara ego ma ndị se tichere ma kanopi ma ndị musician ma ihe niile adịgodo ọyị ha nwaanyị ji pịa tacha nwa wee bịa nara ego tie n'akpa na-akụrụ Jesu aka ihe nwa virgin na-agwọ bụ agwọ ihe nwa virgin na-agwọ bụ agwọ in London nwa virgin gwara agwọ si America bịa ọbụla agwọ Ngokpala 2026 nwa virgin agwọkpọ ya ọzọ bụrụ agwọ John business ịbịa n'ụlọ God nye God ego ihe chezie God ego ya ọkwazie God ka onye ga-ego onye nyere God ego na ya ọkwa God ego ịbụ ịdị mkpa bini ịbụ onye riri eri ịbụ onye nwụrụ anwụ Ngokpala sala gị isi onye nyere God ego na ya ọkpa God ka onye ya ego ịbụ onye riri eri ịbụ mpa ma n'ọhịa eriela gị n'ụwa na nke ga-ekpo onye riri eri eriela gị inye ije n'ụlọ God nye God ego ya ọkpa God ka onye ga-ego prọfesọ baristas dọkịta so ihe eji mere isi ọgwụ taa bụ ndị nwụrụ anwụ na Igbo na ndị dị ndụ achọkwa m ya na kpụrụ ahụ wee na-anya fụ vidio onye God gwọrọ na Ngokpala mfebe God gwọrọ mmadụ ọya ọgwụ nje like Elijah Enugu ọda mgbe Elijah Enugu Gaiman afọ m ka nke onye ara nọ na Nsụka be anyị na-eme jest of Elijah Enugu dị esi nwa baby virgin ya kpọọ Elijah Enugu by name of not Elijah Enugu nwa virgin erughị level Elijah Enugu in terms of that their scamming system ha na-adị enwe loyalty ha na-adị loyal ụta Suleman na ọkịta Suleman bụ ihe dị ka Ọnịcha mbi na o nwere pastor nọ n'Ọnịcha kịta ga-akpọ tọkele Suleman no pastor if Suleman nọ ebe ga-esekwa na Kenya that is the level of the teaching ha nwere na that their scamming center understand now nwanne nwoke nọ na Nsụka na-agba ka nkịta na Nsụka wee mepee ọnụ si nwa virgin ya jee egwu Elijah Enugu ya bute mmiri. Hey, insult to the level of Elijah. Makwa Elijah bụ senior. Magwana Elijah na nwa virgin nwe ma nwa virgin si na Gaiman ewetago si na arụ Elijah rifelu na-eme ka Elijah Enugu ayeyeyeye ụmụ ikuku ebube mo just mewele onye Igbo like this dịrị onye Igbo kọni ịchọ ka onye Igbo like ha gị don't be so action them dịrị ha kọni ọ ga-adịrị gị mma ayeyeye ebupụ gị ibu arụ ibu ahụ ibu ebupụ ya kedu ibu igba na-ebupụ ị nwere ọkụ enwere m ọkụ eweta ọkụ be m eweta wee na be m wee n'ụlọ ụka agụụ na-agụ m na nri akpụ iri akpụ nri ofe ọgbọnọ iri ofe ọgbọnọ nri egwusi nri nsala nri indomi iri indomi kedụzi ije karị m maazị onye ụka 85% of ndị nwere kansa taa bụ ndị ụka n'ala Igbo maka ụnụ kazini ndị omenala impopular dapụsa na icheta wazụ n'omenala ndị fada nwere kansa n'ala Igbo taa dị more than 5,000 in number nọ na oncologist department with cancer ndị fada nwere prostate dị ka aja ndị reverend sister nwere fibroid dị ka aja nke ụnụ fụkwa nke nyere aka wee mee surgery nke iseli ukwu chọrọ ịnwụ kpọwa m na fon ya nwụkwa maka reality hit unu na-akpọwa m nna ekenegodo nwa virgin ebe butere ambulance maka ndị nwere ihe onye nji mere isiokwu ndị dị na ndị nwere nwa virgin eburukwa ambulance bịa nna akọrọ ụnụ maka ma na ebe topic maasị abịa
ekwu maka ndị dị ndụ na isi ọkwa anyị taa maka ndị dị ndụ na ndị nwụrụ anwụ. Nwa virgin ma na ụfọdụ na ndị niile na-eso ya bụ ndị nwụrụ anwụ bụrụ ambulance wee bịa. Now ị na-abịa nke nwa virgin wee nwee hold up. Nwanne ya ka ịghọta na ụwa a bụ reality. Hold up ahụ nwere ikpe ekpere ka isi na hold up a fenye pụọ. Otu a ka nsogbu ga-ama na nata until you follow due process. I love you from the depth of my heart. Osi reality ga-ehit. Ị nwere na-eme ihe iche na-egwuregwu just because I am a jovial person. Because na-eweru na iwe na-enwe ịmara ihe too much nwee nsogbu n'Africa. Ka m gwa gị eziokwu. Ọ bụ na mama ihe mma taa, mma na-erisi ego ike. Efu m dị fresh. Ọ bụ na mama ihe mma taa na m dị nzuzo Christian. Mma bụ one of the happiest guy today. Mma enwe ezigbo anụ alụ, mụ na family m ya na-akụnite na nna-akụ na-ekwu na Jesus na-eme m mma. Mana nchọ ịkụ ahụ ncheta na ndị nọ m na-akwago na agụ my responsibility to take care of them. Mbụrụ ọnụ maka ndị ari enyi. Mana onye ụka ga na-akụ na-ekenezi Jesus na enwere ndị nọ n'okpuru flyover ayọ ego mana Jesus mee ka ya nwere 3 times in a day. Jesus ekene dere ya. That is the problem of a Christian. Christian promote poverty. Oye mbusi mu focus on your own. Chineke kpoo n'ọkụ. Deuteronomy chapter 12 from verse 1 says, go to the community I'm sending you to. Set a place where they worship their God on top of the stone, under the tree, and under the mountain. I will give you that land as an inheritance. Your Bible says, if I did not believe in your religion, I will go to hell. And you are telling me to focus on my own. Amade habari ege ile. Genwa bo kensi ko gene. Arobona go. Ekwensa anako. Adorero doka gire. Okita kono mana ege face nka ekunu face nkunu. Anachikachu na ọsọ. Maka na ndị Igbo kwuru na ọbịa be ma bịa bụ na ma bịa kwa na mkpukpu apụkwana ya n'azụ. Ụna abịa kono bịa gbuo anyị. Mkpukpu ga-apụ n'azụ, pụ n'ọkpa. Mụnwa ka ị na-asị m focus. Oh, kweta gụ na-enyezi anyị enwezi anyị mewezi omena na nkịta ọkụ ya maka na youth arapụgo na chọọchị. Eze aka kpọpụtago youth na chọọchị. Youth Igbo dị 90 akpọpụtana m 8 na chọọchị. I'm telling you. Understand? Oh, kịta ka anyị ma na ndị omenala ga-emewe omenala. Mana ọ bụ na mmewe omenala njọ ị bịa na agwa na mmeji ọkụ m chigharịa. Anyị nwa na-agwazi n'ochiere maka na anyị chọpụtago na radụrụ. So, biko na ihe na-ajụ ụmụ virgin, ụmụ nwa virgin, nwoke na-amaghị nwaanyị, ọgụ na-adịghị bongo. And ka ịfụ ka religion si dị wicked, nji egwu na religion one of the most useless thing on earth. Ị na-anụ na-ekwu. Now, nwa virgin adaghị eri nke ọzọ. Ọ dị eri nri ndị okenye, nri ndị iche. Ọ dị ata nwa. Ka ntinye otu a. Kama m na nwere ụmụaka na-agwa ọchịfa. Nwa virgin adaghị ata nwa. Mana gị nwa na-ata nwa. Ọ dị mma. Daddy gị adaghị ata nwa. And that's like father like son. Mana na-ata nwa. Nwanne nwaanyị ọmarịcha m na baby m anụ my second wife now. Ọmarịcha blessing. Ọmarịcha blessing daddy ga-ata nwa. Mana ọmarịcha blessing inwe iyi na-etalọ nwa since last month ruo kịta. Eso eze m ihe na-eme. Daddy ga-ata nwa ọmarịcha blessing mana ị na-ata nwa if you need the wicked. Ị chọghị ịgwa daddy gị ụtọ ọ na-atọ gị ma ịta nwa. Ị na-echefugodo na ị nọ n'ụwa. Be happy for that moment. Daddy ga agabigo ụdọ ọnọdụ a ije na eri ya ma daddy ga anaghị eri ya. Ọ dị mma. Bla bla. Bla bla asam. Daddy gị ada ata nwa mana unu ncha na-atacha nwa. Hotel ha rụ na Ngokpala na agwa unu nwe iyi na-atara nwa na hotel ha na-ekpere aka mmanya ihe kpatara ya. Ndị wayo ndị ụka 419ers ndị oshi ndị okwas. Ndị okwas. Ndị okwas. Mba ka anyị nwụọ iyi na hotel a dadunu na-arụ n'ụmụ ụmụmugu ego ihe tago ịbịa ọ narago cash ọ narago ego hotel ọ narago ego onyinye ọ narago ego title ọ narago ego project support nwa mugu ịnọzie n'ikpe ekpere gị nwa bụ nwa ekpere Santanto Padua ihe nọ bụ nwa prayer warrior nwa bizango anywhere they are begin to pray ele prade enwe ebe nwa virgin gwa ha sị ya na onye ọbụla nọgidere ebe a n'oro mbọsị ụka ma ị gaghị agba aka na nwanne oge ma ọ chọrọ ka ị na o tinye n'onye ọbụla nọgidere n'oro mbọsị ụka ga-emechi ekpere a na onweghị onye n'ime unu ga-agba aka na ọgụnụ gba aka na taa so nwa virgin bụ ihe bank ya kwuru nke project na-abịa next 100 years gị afụ nke project more money project ni na n'isi family ya na ezinụlọ ya ọ maka na ị nwere such infrastructure because n'otu unu satụkọrọ nwa virgin ego karị sources anyị satụkọrọ our government ego na instead of the government use ya n'isi anyị ka anyị nwee ụdị industries a nwa virgin lụọ kịta ebe a ka anyị nwee ya na villages anyị ka anyị nweta ọrụ na be anyị kama gọọmenti ga-eme ya ha bụrụ ego na agwa ya na akpa ya na-ata ahụfụ ndị ụka sizi unu kpewe ekpere ka Jizọs gọzie unu wayo 419 ga-ana n'ala Igbo dadu na ada ata nwa mana unu na-ata nwa fụnụ unu ndị okwu ọzọ eme ọzọ echere m na asị go to the world you do more than I do Jizọs ata akwa nwa Jizọs atara nwa nọcha na Bible wee sị go to the world you do more than I do eze akụ na-ata nwa bụrụ onye omenala gị nwe isoro m na-ata nwa bụrụ onye ụka mana o si na ịta nwa bụ sin
If unu nwere mmadụ dị unu n'ime, unu bụ kolomenta. Enwere egwu na-agụ mgbe ahụ ihe dịka earlier 2025, 2005 or 2006. Na-asị yo kolobo, everybody kolobo the man. I want jogodo. Yes. Ndị ụka bụ jogodo. Onye ọbụla ịfụ na-eji ụka kpọọ ya jogodo master. Ya tago. Onye ọbụla na-eji ụka kpọọ ya jogodo master. Onwe ihe dị ya n'ime bezo. Ha gwacha gị na God ya aza gị na God bụrụ ha na ụda egbe home de jogodo na ekpegụzọ gbafu. Ya tago. Gwa m ofu okwu onye chọọchị kwuru stick on it perform on your gwa m ihe niile na-epreach na Jesus every day bụ hope na ya na ọga. Gwagodo m nke o mere. Every day God will. Man, again, what I have done. You have given money yesterday. Pila, thank you for the gift on TikTok. You donated, Amaka donated money yesterday. But in life of Amaka, God will. W-I-double-L. In God's life, day before yesterday, Chinenye donated money. But in Chinenye's life, God will. God will bless Chinenye. Will. Why can't you tell us that God have blessed Chinenye? At least Okare Dangote went Jideko. But it's not God bless, and the boy the richest person in the world, but so many people no juju, no way will marry ego, but no God nyere ego, and the boy the richest person in the world, God nyere half money. Raponyo zo carry ego, ibu onyembu. Ihe ji merisi ogbo bo na. Ihe anyị nwezi na Igbo na bụ ndị dị ndụ na ndị nwụrụ anwụ. Ihe niile jere Ngokpala na wee kwete na that girl asị na-agwa ọnụ ya na ọ ga-agije na-aga otu a. Na the girl no, na Jesus be gwori otu half. Ogwa dia ma wan quarter. They come to this my brother Kafia. This our doctor on Port Harcourt. This our doctor Port Harcourt na nebuji abonya gbajo onye okpia de kasi. Save a Life Hospital here. Save a Life Hospital. Kan nwoke na choose nwoke na chọkwụzi develop serious something say ebe ọ na-akụziri ndị be anyị health. Ya afọ ndị mmadụ na page ebe ha na-ejebe free. Reality never hit you. If reality hit you, ka nje na page ya chọgodo ndị ọgwọrọ ya nso a. Ma nwere onye ọgwọrọ kono foka Jesus sagwọ ya o. Na share the video, complete video na share kpọbata ha ga-watch video ma ha chọrọ. Ihe anyị bụ je Ngokpala bụ ọya bụ problem ọ ka na-eche gị na face ya iso. Once that do no if you get where pepper video be as a camera. Oh, but then camera worth millions a video. Be editor and edit. And I don't solo to am like say me post name. Oh, the post Facebook and there share. And well, simple. One principle. KJ me here. If no one was virgin, but oh, Jesus a man, oh, sabro camera. Also, man, I go camera. They set here the lens. Boy, camera on. Oh, no, if you don't want virgin. Give we just back. I God American we here. Able poor. Ewo po ini ka gburu na yo God ife. Obere God ga-emere gị ọlọ iri ndị n'ihi akwa na ịkwụ ụgwọ na ọrụtọ na ọgba moto nwere ọzọ ọrụ mmadụ create road things mmadụ create food item create akwa iyi create moto n'anya rọọ na ahụ ibi na nwere ozi gị kwụ ụgwọ na je biri na abacha taba afọ mbọsị nwetara gị kwụ ụgwọ na ịkwụ. That is life for you ma ila village simple. Je emewere gị ebere ka God mere gị ebere akụkọ ịtabere afọ suffering never kill jam play ka ịma ma ọgwọgọ nye nka nene ka the girl si aga nene ka the girl si aga nezeno the woman keta hey save life na agwa mo ya mo ne kwekọ ye nka asa agabu what is it if go si agabu una flow ye nka before bia save life hospital Port Harcourt ngwa nezeni aka ọ na-aga doctor save life aka na agwa ya imela o aka na agwa ya imela o una flow ye nka go si agabu na hụrụ ya ebe ka esi agwa ya Jesus egwo ofe una hụrụ ya una hụziri ya ka ọ kwa tension una hụrụ onye nke a ka o si aga ejekọma aba na eze okunye n'oche ọwalụ ije oh this is what I'm introducing you to reality nwa ya agbawa egwu ngwa kpọta onye nwa virgin ngwọrọ taa na bụ unu ndị a niile nọ na page Dr. Save Life na nwechara adreesị nwa ebe ha si na-ene nwaanyị a ka o si agwọ ka onye nwa virgin gwọrọ n'ezie ka ọ kpịa dị ngwa na-ene mgbe dọkịta nwanne m Okoye mere ife amụrụ amụ ka ihe a gwọrọ agwọ ndị Igbo wee sị gị na ife amụrụ amụ ka ihe a gwọrọ agwọ ekpere bụ ihe a gwọrọ agwọ ọgwụ bụ ihe a gwọrọ agwọ wayo ije predict tomorrow reality nwanne otu m si ịsa alụ ka isi ịsa alụ abalị reality iji aja wa alọ mmiri nwanne mmiri ka eji awa alụ n'ụwa niile mpa o
I were uche mmiri wuchara nwa were mmiri wara gwazi na nwere ọzọ God ya emeela gị God ka ime ka I were ikuku waalụ ka Ezeaku na-atazi afọ were mmiri na-awaalụ mana wọz na God rapụrụ gị ka I were mmiri na-awaalụ Ezeaku were mmiri na-awaalụ problem ị nwere ị ga-atagidekwa afọ na ya tie pụta na ya as a normal human being sapụta na ya everywhere in the world. God no dey remove any problem for anybody. God be iji weaken your energy. If you survive tomorrow, it's not God, man. You discredit your energy, your effort as a human. Understand? Give credit to yourself. The white people gave credit to themselves. For me, for this year, they did it. You have to go. Now, can I talk about yours? Oye nwa veji na gwo ba gwo ya nwa veji na gwo ba gwo ayeyeye o mi kuku Iye nwa veji na gwo ba gwo ya nwa veji na gwo ba gwo oh ayeyeye Ngokpala 2026 nwa baby veji we gwo mmadụ ya ha atọ no ta gwo oh Iye nwa veji na gwo ba gwo ihe nwa veji na gwo ba gwo Nwachukwu gbawara nwa veji na egwu nwa veji na afọ ọnụ ndị mami wọta oh Iye nwa veji na gwo ba gwo ekiri kpakpata gbo ya agwo oh nwa veji na ayeyeyeyeye ọrụ ebe ndị na-abịa eme business ebe anyị eje na-apịala ha ọkụ unu na unu na-eme ekpere workers ya na-eje ndị na-eri unu ga ebe ahụ rụtara ego ma ndị steeti chere ma kanopi ma ndị musician ma ihe niile ndị ogodo ọyị ha nwaanyị ji pịa tacha nwa wee bịa nara ego tie n'akpa na-akụrụ Jesu aka ihe nwa veji na-agwọ ba agwọ ihe nwa veji na-agwọ ba agwọ in London nwa veji gwara agwọ sa America bịa ọbụla agwọ Ngokpala 2026 nwa veji na-agwọkwa ya ọzọ bụrụ agwọ hey nwa veji na-agwọ agwọ na agwọ nwa veji na-agwọ agwọ ife ka Elijah Enugu si respect onwe ya ebe nnọ ife ka ọ ka na-agwọ ya Elijah Enugu si n'ike Mathias Ezeaku adịrị ya niile na-ekwu ya Mathias na-ekwu ọbụrụ eziokwu ọ respect onwe ya ọ dị agwọzọ ya jeze na-akọrọ memba ihe na-agbacha ka movie o ji anata ha ego na-ekwukwezi na-eprichikwezi na omenala ọ prichi mbọsị na nwere ife ọjọọ bụ na nna nna anyị mete na-eme anyị na nwere nna gị ga-emete ihe ọjọọ ka o mebe gị ife Elijah Enugu prichi ikpeazụ na trend na ọbọzie adị ekpezi ancestral cause ọ na-afụrụ ọya biko ọya nke a na nke a nwa vejin gwọrọ kedu nke ka gị mma n'anya ụmụ we fly ọ na-afụrụ nwaanyị agbadata nke a daga ya lụ nwa vejin gwọrọ ya gbada step nwanne m sochi m ka eze afọ nwachi si bring me in ngwa ka m webata nwachi ka o finish ọ sị na ọ ga-efinish m na ngwa nwachi ga ha atọ ọnụ na ma onwe ya ga-ene ntị m ewebata nwachi na nwachi ka ekwenye ka afọ ọgwa m gị afọ m gị na request here nwachi request ngwa ka m webata school fees just one minute ka m mee yoyo ọbụla ya ekwu okwu 1 minute just njụọ ajụjụ ka m ma ajụ unu njụọ gị sa nwachi send that request so daddy give you finish him school fees school oya nko hello school ndo gị adị o mba esom na ndị eri okay school nwanne m efu miracle ahụ eme na Ngokpala ifuru obere nwa ha gwọrọ mba hụ ya ọgọmata ya esom na ndị eri odikokwe ejikwa m na ndị ụmụ baby virgin eche m na nwa virgin nke o ama oni ndị otu anyị ndị ọta nwa esom na ndị baby virgin biko daalụ nwanne m anyị ndị kwuru eziokwu daalụ Mathias, to be frank with you, many youth. Thank you, sir. But in the Hadama. Thank you. In the Hadama. What I go. So chicken I know. I organize with the preach the good news in one way or the other. Thank you, sir. Thank you, sir. I'm not comment section. I'm not comment section now. Some negative comments. No more than comments. On the reality never hits them. You are right. They hit where Hannah. They will know that this is word. I won't buy praise the Lord. Not very far. Not very far. So you can hear them. With you. Thank you. Oh, one them. I can egg one to go to Gabiama. Dalo. You are highly welcome. Let us bring we have brought a special person in.
And we are going to celebrate him in a big way as one baby virgin agent in the name of Nwachi. Nwachi, you are highly welcome to today's program. Nwachi, you know there? Finish me. If you only Jesus will lawyer and Ngokpala, if you okay, how far? Then what are you? Okay, oh, talk again once yaga. Yeah, can they go to Osiaga again once again? I want to see again. Now I can I don't know again now. What I can or Garige or Naga Kagima, Guinea on the same step. Now I can go to Sagana, Kagun go to Akamansaga. Get evidence in when other Gabije. Go and watch evidence about. Now I can joke on evidence past in my Bubeni man or the Gaboto Sagaka. Go and watch it on evidence. After the morning, I got I saw one on a haggy, just on a gaka on a quabo. Is it? I was. It's going on to game at all. I get for one on go see the video. I can want to get almost some rubbish statement in American. And they will use some dance on the chance of my. What won't look over one or no one that I but get both after. In my rubbish statement and they make one go to media, you verify your below was boy after 1 year. I can one again. I've been a good, the winner, so long can if I on the Christian, Christianity, then the Christian make no one. If only each change got topic now. I'm so glad. Each change got topic, each of them, then the Christianity, man, what I'm Zaga, yes, I'm. Oh, no, so now when I make with her able Christian, I'm major come. Always a cast. Only I'm threat. Bible when only put on a Christ get your come or no. I don't know for that. Only a chehari, or get your come or no man. Go on upon watch it. It's upon watching movie. Go on, I don't put my cable. You don't know anything. I cause now no Kaipa China, but upon your daily comment, where I get every one up or man, or Kata, what I mean, where we're talking about Sagging Kataka when they're up in the comment section. I not behind Napa. Even Joe is saying, on your name, on Charlie, or get Jenny. I will not be silent. Why not going to move? Lapo I will be I knew. Even now you can watch it on your name on Charlie or get Jenny. Watch my mama. Is it? It is anyway, money mentioned. If I like, we're going to go on why. I want to know Jerry get Jerry, come over anywhere. I must have mentioned Jerry. As no like, we're going to go better. Eat the plane. It's not your way, Charlie. No, you just when you come over there about. Oh, Mamma, Charlie. It cannot deceive me. Your preaching cannot deceive me, self. Understand? So that's all those things on there, man. Your preaching cannot deceive me. Just say, I don't say, okay, I'm can talk about my preaching, they deceive me. Watch you. And we're on your village, on your back, brother. Get state again. I'm going state. Okay. Get your local government. Equal. Okay, thank you. One and we're going equal, watch it. And we'll only equal. In my Benia, ndi ikwo village ni no ndi ikwo local government ma yes na mulonya na village unu o da nwolo o na hejije akpori ya jesi ekpere o gabije enwere onye ma upuru ya na enu enwere onye ma enwere onye nke ma now ndị a na-agwazi gị na Jesus mere ngworo ga onye ngworo ga ije na ikwo na mụ nwa gwara gị na asị na enwebe onye ngworo ga ije na ikwo kedu onye na mislead nwanne
Come again to your question. I don't understand. Asị m ebe ọ na enweghị onye ikwo ịma dala ngwụlọ gara ije m wee pụta gwa ndị ikwo na enwebeghị onye ikwo dala ngwụlọ gara ije ndị mmadụ ndị fada ma pastọ na-agwa ndị mmadụ na Jizọs na-eme onye ngwụlọ na ikwo ọ gaa ije mụ na ha na-abụ ka onye kwu n'eziokwu. So uche gị na chukwa dị ehil mmadụ. Zagodo m nke njụ na nke ngwụlọ a ka m na-ekwu ebe ọ na mụ na gị na-abụ bụ ajụ ka njụ gị na so ajụ ka njụ gị uche gị na afọ ya ọma na chukwa dị ehil mmadụ. Ọ dịghị ele mmadụ gị nwa makwa na last time ị yara alụ n'igo paracetamol nwụọ ọwasị last time malaria mee gị igolo ọgwụ malaria ndị China amalụ Jizọs elu. Wait, let me go. Ngwa gwa m ihe ị nwelu Chineke mere gị onye Fulani enweghị kpọọ ya afa. Kpọọ ofe ihe afa Chineke nyere gị na-adị special nwa niile ga-akụ aka na Chineke nyere gị onye Fulani bi n'ọfịa bụ na-enweghị. Okay, ndụ Chineke nyere gị onye Boko Haram nwekwara ndụ. Okay, so Chukwu nyere ha ndụ ka ha kidnap Chibon girls mụtachagoro ụmụ 3-4 kịta ọkwa ya napụ nwa nọ SS3 Chukwu enye ndị Boko Haram ndụ ka ha je napụ family nwa ha nọzi SS3 a na-ekwuzi okwu ka ha dewa ya keba university ọkwa ya. Okay, ngwa ka m jụọ gị ọzọ ike aka m ka m ji ekwu nchọ nwere ndụ m kịta. Ngwa gaa na bụrụ ike aka m ịmana nwunye m ekwu ebe a na polisi akpụrụ m echi ịmana mpụta na-akpụjọ IGP of polisi na-abụghị ebubo ihe o mere na ụtụtụ anwụrụ m esi na ọ bụrụ n'ike aka m ọwụ mmụọ ka ya anwụrụ echi mkpụjọ gọvanọ steeti ma akịta na ma ọ landlord m ma even gị nwa na ebe a na o nwere okwu m ekpuo na petition m tumoro ịma mkpụọ na gị nwa chi na nwere ebe igburu mmadụ bee mmadụ pas ya na m fụrụ gị echi na ide petition m bịa prove ya na polisi ọwa asị ka eziokwu ọmmụọ ka ya akpụrụ isikwa na ọ bụrụ n'ike aka m. Oh, mana ịbịa mee m arrest ọ bụrụ ike aka m ka ị mere arrest. Who is fooling who na bro? Amazi m nwere ike aka m na-abụ gị ebubo n'ebe ọ ga nkịta o nwere ihe ga-eme na abụghị kpọọ lawyer de petition police ese nwa chi nọgwa die ngwa nwanne m ihe nchọrọ ịgwa gị bụ na ihe anyị na-agwa gị bụ ka ọ dị mma o nwere ihe God mere gị na before eweta Baịbụl ọkwe mana ndị nna nna anyị adịwago ndụ ọkwe ma ị nwere idea nwa chiri apụrụ ndị comment section ka ikwu ihe anyị na-ekwu listen ọkwe bụ ka nsi na-ege ntị a na-azọkwa gị ndụ nwa chi o mana ịma ahụ anyị na-azọ gị ndụ anyị bụ chi gị mmadụ bụ chi gị bro mmadụ bụ chi gị anyị bụ God gị mụ na ụmụnne m ndị Igbo bụ God ị nwere Tinubu bụ God gị taa Tinubu chọọ mee fuelu ịma ngotenwu fuelu ti 1 week mụ na aga ma ngotenwu fuelu ti 1 week Tinubu chọọ taa atọ sị na mụ na gị na-aba ma mgbanwe 1 liter fuelu for 1 week mụ na aga ma mgba ngwa kedu nke Chukwu megoro ji bụrụ Chukwu kedu ihe ga-akpa afa na Naịjirịa Chukwu megoro ji bụrụ Chukwu today onye Ijipt enwe enwere any single something na ị nwere ike ịkọwara m na Chineke mere o ji bụrụ Chukwu anyị na-celebrate na Naịjirịa ịkpọrọ ya nonsense agreement kwa ngwa na ka anyị chịkọta today mụnwa ka ọ gị nwa asịgo m gị rafụ ndị comment section ka anyị kpawa nkata anyị na-akpa lapụfa ka anyị na-akpa nkata anyị na-akpa so thank you so much nwachi ezigbo mmadụ na ikwu nwanne m nwoke thank you for having you on my platform today o nwayọọ nwayọọ ka a na-eje n'ubi ka ji n'aka I believe onwe ihe ga-amụta taa have a nice night nwanne m o ya gazie ụna afọ na anyị na nwanne anyị nwachi anyị nyego ndị we fly o nwere nwa Ngokpala ọzọ sọ ndị anyị ga-ewebata ebe ata we fly so ịchọ ka m webata gị na TikTok just dere m we fly m webata gị ihe tago ka inyeke na anyị nwa ịkụzikenere anyị nwe ihe onwe ihe m mụta n'aka nwachi kịta ihe niile m jụrụ nwachi onwere nke prove m wrong ihe niile m jụrụ ya ọ zacha m with eze okay eze Chika we fly hey nwa Chineke home of truth nwa beji